kagara jogwo adegara Nsụka adonado apaliru madobanye Igbo bakwagere ke mujere na debonumonu ama nke dị n'ọhọmego n'ọhọmọba ọba Development Council kemuje kilemena ofu nwoke anyị ji eme ọnụ dịkpa anyị ji aba mba His Excellency Ifeanyi Chukwu Lawrence ugwu anyị nwa ugwu anyị Onegba gburugburu kembụ n'Enugu steeti uduleke nyọfọbudulekenyi nwoke ọba Nsụka ji eme ọnụ gọvanọ nke Enugu steeti ekilemugo taa na-eme ncheta ọmụmụ gburugburu banyị ya bụdo na aga ya nọ ka anyị kilemenu Chukwu abịa ma n'ishigo ma ọgụ na-edu idonta na mbi nọta abụghị na ike ka gị n'ọba mara Chukwu dugeje eriri jobela anyị ekilego ụgwọ anyị agamanya ekile gị Chinenye du anyị ekilego ekele dike na ekomere omekwom ọzọ anyị ekilenu ga-ekele atụkilere ojimiri nara amụnya kpere paṅụ mana onwenye gburugburu be anyị arịọnụ m Chukwu abịa ma ogologo ndụ na-eshi ishiri ike na ishigo ka ịdịrị doka aka ihe ya emishigo sovuru okpo memba nọ gbamanụ gị izu ọjọọ ụkwụlazụ otu ikpite kpuchite gị ka ọkụkọ shi ekpuchi ụmụ ya ihe na-ewe melego isi etilego megharịlego ejụkwa kpọlego ọsịrịgodịrị ya dum ọsịrịgodịla ejevu ụzọ mọnwụ ihe adịke chile maọgụ nechanụ ga-agwụ agwụ ma oshichi ya eje ka efulego mme ị ga na-eje eje emi ya lata ụkwụ ga-atọkọgụ n'ụzọ ọya dịnụgoyi na-ekwo dịnụgoyi na-eke dịnụgoyi n'orie dịnụgoyi na-ahụ happy birthday to you udulekenyi ọfọbudulekenyi ahụnụ dị mkpa ogologo iminye nwoke nwiro emenoha emenoye ka emenonyenye emenogbenye emenagbenu emenu ma akwụkwọ emenu ndị ụlọọgwụ emenu ndị asụ emenu ndị ntorobịa nwoke ọma ekilemugo asịrị m sọ mashinugo ọbata obodo adọrọyi ọbata development adọrọ ọbata onye kena onye nye gị ya na adụnọyi jide ka iji nwanne koyi mụmụ na onye asịrị jide ka o ji na-eme ihe doyi ọbụkọ na-adọm n'ọkụkọ nwa mgbenye narị nnukwu hụ ọchụ nwa ọkụkọ nweda nwa ọkụkọ wee nwee nọsọ nọ nkịta na-achụ ngwere ya ekwu n'isi n'ụhọ meka onye kpara n'ọkọchị bọ ya anya ọnụ dumunye hepụta mago onye ọbịa eriri ekeghị onye nyara nụ ga-evi iwe n'eho dịta na-agba egbe n'okwute na ala n'ụgbọ n'iyi ma nkịta na-achụ mgbada ya gbajọ ọsọ hụ mago n'ụbọchị Chukwu kere mgbada bụ ọsọ bidoro ma ọsọ gwa abụnụgo mgbada ihe ọhụrụ mberede nyiri dike ma mberede beji amanụ dike gburugburu be anyị asịrị m gị n'ibu dike gboo dike mbọchị nwa dike furu n'izu amarị ya bụ ata ma na-agọ machụ n'udele bụ nwandụ ma machụ ma ji amahụghị udele mara n'ihe mere na London ma okirikiri ba na-agbụkwa akpọkọ na anụ ga-enye n'elu nwata vụnye na anya elu ngwongwo na ngwongwo ya ochie na-enye ma onye na-eche na anya ka ọgụ na-etinye ka n'idu ndụ mma nweze asịrị m gị ma jee anụ ga-aza eze azọ ma onye Chukwu nụrụ eze na mmadụ afọ gị na anụ n'ike happy birthday to you udulekenyi ọfọbudulekenyi nwoke nwiro adagara Nsụka ekilego ekelenu m ga-ekele atụkilere ojimiri nara amụnya kpere paṅụ mana onwenye ma esorunu m gị ya yọrọkwụyọnụ memu yọgọrụ ya ihe ọmanị niile emenu dị Enugu steeti na-azụrụ m zoru degherekwe ga-eka mago na omemma na-emekwe n'onwe onye ahụrugburu na-ekwu ọkụ jiri jee mgbe oyihedu na ịchacha bara mbọ ọgụmohekoguho ma ịchacha bụrụ ojimiri na anụ nwere kparịkpaga ya riga mba na banagụ menya hụkọ magụ ma pierọbọ mgburi na n'elu munye etegwu nwere ihe na-eti na-enegwu oriri ya onye ka agụ ya tina na-eka n'azụ mkpakara ya ma ọzọ jalano gburugburu ekilemugo ma jeho